traditional Mokedi, Murudenka Kingdom, Ezendi Bonodimborg, Germany, Ekenemono. Mobre topic ya ngure tata. Onyo wana bira noge, onu ga watch ya. Owona ye pota. Idela I comment. Kaya marando potarano. Mmiri enwe ile ọkara akwa kpụrụ isi ya akpụ. Okongu dibia. O ji aka ya ma onwe ya arrest. Ụfọdụ ndị dibia n'ọsọ. N'Enugu steeti. Ọsọ na-eme. Ije n'Enugu steeti nke ikpeazụ onwe dibia ije abụ n'okwu mmụọ ya onye ọ na anara ọzọ. Ọmụka na-akpọ traditional nwoke dị Murudenka Kingdom. Eze ndị Igbo n'Odimborg, Germany. Mmiri enwe ile ọkara akwụ kpụrụ isi ya akpụ bịa na kpọrọ m mmiri enwe ile ọkara akwụ. Ka anyị mara na ọ kpụrụ isi ya akpụ. Ọmụka na-akpọ traditional nwoke dị anụ nwempi. Atụrụ anaghị efu mpi. Ebuni satara mpi esata site n'afọ nne ya. Ndị ọwụ na nwere ọdịnala befe mana nke be anyị ji adụrụ anyị. Akụkọrọcha mekọrọcha ibe niile anyị ewepụtakwa ibe eji mara anyị. Ụba Christopher Ikenna nwoke medogiri ọmaka meele ha. Ụmụnwa wuo osisi gbọrọ nkụ enere anya ọdịda nke dị ndụ daa. Agara na abọ. Ọmaka mewe. Mmiri enwe ile ọkara akwụ kpụrụ isi ya. Ọkpụọ na isi. Ọwụ ụjọ. Nwoke na-eshi eki. Traditional nwoke dị kpụrụ isi gị kpụọ isi. Mana ọ dịkwana good. Maka na ọwụ na onwe onye na-eme ka mmadụ ma ọ na onwe onye na-akọpị mmadụ. Ịmara dat na ọwụ na-enwe paradol mgbe a na-aga enwe paradol extra. Mmiri enwe ile ọkara akwụ isi ka ị kpụrụ. Ịmanụ ibe niile nkalamanya I bring you back to Umudo integration. Those men were there. Ụfọdụ ụmụ nwanyị ga-ata ikikere eze. Maka na ọnụ họrịrị ha. Ụfọdụ ụmụ nwanyị nọchara dị si na di were gbapụta. Anajigi. Ịmụ ihe wụna anajigi. Ịgbagharịcha na eji akpụ alụ. Kwa ndị dibịa kwakọcha n'ụlọ ụnụ mechaa alụ dị iche iche. Ele ebe ndị dibịa ha nọ tata. Chibuzo Christian Idemmiri ọmaka mewere gị. Ọgbọgụ adụgo tight. Ndị dibịa niile ha pụtara nọ na-eme na nke a na-eme nke a. Ha na ọsọ na kịta eme. Ha na ọsọ na-eme. Dibịa ọsọ. Ofeke ọsọ. Onye ọwụ na n'ọsọ. Ndị eze nwaanyị wa n'ọsọ. Onye gbakata ụtụ hafụ oke ite ya n'ọsọ. Unu mana ibe aha adụghị mma unu weta ya n'ala Igbo. Unu mana ọ gaghị last. Unu na-agba mbọ na-evuba asị ya na-evuba. Now, time unu ji apụta defend ibe ahụ onye ọwụna na-agba ọsọ. Because unu mana ibe unu mere awụghị ezigbo ibe. Pụtanụ defend ibe ahụ niile unu jiri họrị ndị mmadụ. Ibe ahụ unu ji wee create WhatsApp groups. Ibe ahụ unu ji wee jide a lot of people kpọchisicha dia ovolo. Unu deceive a lot of people. Unu mere ọtụtụ ibe n'ala Igbo. Ibe niile a na-eme n'ala Igbo today. Look at otu esi were police na-akpụkọrọ ọnụ.
ona wo no na mere mma wele na agba ọsọ onye owu na ọmụnwa wonye krekpoto onye so na oshiri ike ti side yeti na ta ife ni na nnem ife ni na nwofutara nnem I strongly defend it and I sign my signature there. Nke owu na to God who made me and you nke owu na enwetala ava manna ya. Nwanne dimgba mee ihe ya wuru dimgba. Owuru ife dimgba mere. Ewu no kete dimgba na agba ọsọ. Ije na Enugu steeti ọ dịzi ndị dibia niile nọ advancha na ọsọ na ụmụ nwaanyị amaghị ebe ba gba eje. Ụmụ nwaanyị wibe na elepu ibe na ala kaba nwoke ndị ọwụ na nwudorobe ndị amị jidebe ndị amị alabafa ọwụrụ ndị Fulani jidebe Fulani a na-ala ọwụrụkwana ndị ọwụ na nwetere ụmụ nwaanyị jede agbasa ọba so ọ dọla idat ndị sojas bata elepu ụmụ nwaanyị Igbo ndị Fulani abata elepu ụmụ nwaanyị Igbo ndị dibia bata elepu ụmụ nwaanyị Igbo so no man, a lot of women would the victims of these people. Now, and Muga and also Omwanya got too much disappointed. Dibia na alage, Dibia na wagi onije zibi bedigi. If you don't do Dibia Mexico, you as go isi ago. Naso had nanda was going to hey. Oke solo ngwele mwa mmiri okokata ngwele oje ha ka oke ndu dibia jere solo traditional oke na eyi akwa isi ago. Thank you very much for helping me to promote my father. Mana mwana mbe agolo ana koma agu na eziokwu maka na nze na-ekwu nze kwuru na eziokwu ọ na-ekwu eziokwu. So na gwara m unu nke eziokwu unu Okongu Dibia is creating a content with his fake arrest. Okongu Dibia mere onwe ya arrest. Otego ji ebere ka eme ya arrest ekweghị eme ya arrest. O jizie ka eme onwe ya arrest because o nere onye eze Jizọs anya ahụdụ ya mma n'ime nga ahụdụ akwa ọkọ mma n'ime nga ahụdụ ekehiti mma n'ime nga onye eze Jizọs na mfụta nga ahụ adịghị ya mma ọwụghị onye eze Jizọs. Okongu Dibia ahụ adịghị ya mma ọgbara jee Ghana ọgbara jee ibe so mgbe ọ na-ebụrụ ya ọha ka nwanza orijigodo ahụ na Lagos chọọ ka ọ gaa Kotonu ma ọ jee Ghana before ruo Ghana n'ihe ha agwụna so Okongu Dibia na-ata ahụhụ na mfụta so ọ chọrọ ịba n'ime ka o were riwe ibe ahụ akwaba na-eri ka o nwee ike ịdụ ihe a ekweghị eme ya arrest kịta o jighị aka ya nwụchikọ onwe ya kịta ejighị aka ya nwụchikọ onwe ya na-adowe onwe ya so uwe ya na-achọ Okongu Dibia alaba ife mere mma mmiri enwe ile ọkara akwụ jere kpọrọ m mmiri enwe ile ọkara akwụ ka ajụda ya ihe o ji were kpọ isi ọsọ evangelist Ernest aha n'ọnụ chai aha n'ọnụ ịdọnseti agarịda bụ ndị dibia alụrụ ara n'ọsọ ndị dibia alụrụ ara n'ọsọ akwa gwara mva agwa ndị dibia alụrụ ara n'ọsọ mmiri enwe ile ọkara akwụ ji aka ya mee onwe ya invite n'ọka not 2 days nọta mgbe onwebeghị mgbe nerubebere ndị dibia anya mana kịta bụ ọ kpụziri isi ya gbụ onye mọkwa ya na bifo eji amazi mmiri enwe ile ọ dị ka ọ chọrọ chai ndamen mmiri enwe ile ọkara agbụ kpụrụ dada ya agbụ afụrụ m ife a n'oge were bido na-ebe eziokwu sọsọ afụrụ m ife a n'oge were bụrụ ụzọ ọ bụrụ na banyere m otu ụzọ n'ụzọ 10 akara m ịhapụ dada m were defend ya
mana ba padikọrọ every day ntịrị be ekweghị enye m otu ụzọ n'ụzọ iri asị dị ya bishọp asị dị ya pope ejechi ya akwa ọkụkọ akwa ngwere ibe a kịta akpụrụgo akwa ngwere akwa ọkụkọ akpụrụgo akwa ọkụkọ Chidozie Nwangwu ovu nnukwute isi dada mmiri enwele ọkara akwa ụjọ asụ na ọgbọ onye nwụrụ ọnwụ anya atọ ọgbọ ya n'ezi mmiri enwele ọkara akwụ ọwụwa ọma jijiji sisi ya eze odumare je pipe Okoli Solomon chai na agaghị Solomon ope mipo chai ihe a na-azana ahụ na enidiri itigo hama n'isi to God who made me you bịa ka akpọgo hama ka mara na eji akọta gị ihe eriri elekọ ahụ ijere za ihe na Osu Okoli Solomon ope mipo chai na chieloga eji hama kuri isi ope mipo ha to God fit higo Zawo Okoli Solomon chieloga wofu ope mipo ga kone ka de ten no meet yego iribezie gị ndị na ahụ iji were zabazie dị afa maka o nwere ebe ibe na a na-ebido ọnụ ụlọ nkwụ enekwa oneso onye chụrụ go opomipo gị je na-aza Lions in choke ebukwala opomipo Evangelist Ernest aha n'ọnụ maka mebere gị ụbagịrị sova ike na ana m esi rice maka na anaghị m eri nri n'ahịa abịa nna ha aṅụ na mmanya n'ahịa chere ka njeta ya mmiri o megbe ọkụ anaghị eri rice kpọrọ ụlọ ọzọ ekwuru ka a na-eme ka ata ikwu oge mmiri ime gbe ọkụ Yes, mmiri enwele ọkara akwụkpụrụ isi ndụ ichie million na nze million va n'ọzọ ndụ dibịa niile and n'anya m agwago some of ụmụ nwaanyị ba eji anwụ ụtụ ibe ọjọọ pamma peje ha ekwekwu ya because fa gbara ndụ agwago ndụ fa kwuo ebe anwụ so they have to buy with it. Some of ndụ dibịa niile anyị pụrụ nọ n'otu kwa afa ka nna agbalaba ibe ahụ ndụ dibịa niile anyị pụrụ nọ n'otu faje na-ehe asị n'ihu mmụọ na ana Igbo because ihe ọjọọ niile ba metere peje ha ekwu ya maka asụfa na kwuo ebe anwụ maka fa gbara ndụ omebekwa ndị na-abịa na village unu so unu na unu ji agba ndụ ka unu were mebe ife mmụọ ị na-ajụkwa ese maka na onye na-ebe a na-eke akadigori ọ bụrụ na okwu ha ọnụ ya dị ya nwanne ekele ọnụ ya ke ị na-akadigori ha adị enweghị ibe ọzọ a na-ekwu na ekecha ya ekego na ekego so na ka esi kele lọta of ụmụ nwaanyị be anyị but achọrọ m ịgwa gị otu esi amaba ịma nke wa eziokwu mara nke wa asị ịma nke wa akwagoro agụ mara nke wa akwa alaghị mara nke wa akwa alụrụ ana ịma anya enere ene mara anya alụrụ alụ ịma mgbe a tụbara gị asị mara mgbe a na-agwa gị eziokwu ihu eziokwu iji ama ịhụ asị iji ama onesi ama ndị a ha vụrụ nọ n'obodo ha gbara ndụ enweghị ike ikwu nke wee eziokwu even though na ịmụ eziokwu ahụ ha eji ha ekwu ya instead ba anwụọ wutidi eziokwu pa anwụọ wutidi atịn ụmụ nwaanyị anyị bụchara sogo na awụ omenala na ọdịnala ime ụfọdụ akpọfuo ntị ebe a kpọfukwa ntị ebe a kpọfukwa ntị ebe a adara akpọfuru ntị na-abọ ofu ebe ọ na-akpọfuru ntị na-atọ ofu ebe ụkọcha ya iyori ntị enweghị ike ịgwago nke wee eziokwu faka gị ike. They will not tell you the truth. Fa gbara ndụ ọtụtụ ihe na-eme a lot of nwunye mmadụ dibịa na alafa mana be eje ha ekwu maka ha gbara ndụ ịma ibe eji gba ndụ
ife a na-eme na ala Igbo ọ na-eme m na ọ na-affect iji abụ nwoke n'obodo oyibo ọnụ nwaanyị nọ n'ụlọ nwaanyị ahụ evukọrọ ya tens narie ohi stealing by tricks iji afọ mmadụ onye ohi already handed ọ nọrọ n'ihu di ya na-aṅụ iyi ife makwa na eji evidence every evidence na iji ya ọ na-aṅụ iyi na-aṅụrị onwe ya iyi ife mmụọ ka anyị na-eme dibịa sị na o nwere ọgwụ ya ka ọ traditional nwoke dị ọgwụ ka ọgwụ ahụ gbuo dibịa ahụ maka o nweghị onye ji eziokwu all na hustler spiritual hustlers mana mmụọ jive o nwere ebe a na-eme hustle nwe ebe anaghị eme hustle to God who made me anyị iwere mmụọ mee hustle mmụọ ahụ ejide ha o je na-eti gị ị na-eme ihe a o je vụrụ gụva igo vụrụ atụrụ ọkwa agwaghị okwu ka mmadụ irizi na ka atụrụ o je eme onye ahụ ihe mee ndụ nna nna anyị pụchara ibe asụgo nze kwurụkwa n'eziokwu egosi ya ukwu ogirisi onye akaebe ọ na hustle using spiritual to hustle okay ọkwa aba ka anyị na-agbakwa eziokwu ndụ ekwuru ha eziokwu tụghachi ọnwụ onye jere hustle n'onunu ọnwụ ọ gbubeghị onwe ya ọkwa eji aka ya gbuo onwe ka ọ mmadụ gburu ya ọsọ eji aka ya gbuo onwe afa ka a na-agba ihe a eji nye n'aka ọ na-ekwu okwu na-ekwu na anakwara m na ana m eme ntapreti onye nwere ike Germany is good atụ na olivete ụmụaka mewe mmiri enwele ọkara akpụkpụrụ isi ọwụ ụjọ anụ Igbo ji adụ ife eji hasa anụ Igbo okwu asị ife ejije enweta anụ Igbo ụkwa gịnị eziokwu we tried that Maazị Nnamdi Kanu gwara ya the whiter than white and they bido the whiter than white ya ha some people dara n'ụzọ ọ dịka mgbe a na-aha mkpụrụ ọha mkpụrụ nọ na-aha mkpụrụ so mgbe ọ hara mkpụrụ o nwere ndị darị n'aja wuru fe enwetaghị mmanụ mgbe ba toro nnụnụ tọrọba ma ọ bụ anwụ like that ụfọdụ darị n'elu okwute mgbe a gbagharị mgbọrọgwụ okwute ahụ ekweghị ka mgbọrọgwụ ba gbabaa n'ime ana so ba amịtaghị ya neten ba anwụọ ụfọdụ darị n'akụkụ ụzọ ebe mmiri si agafe mmiri were vụrụve ụfọdụ nwetara onwe ebe ekwesịghị nweta onwe ụfọdụ nweta onwe another place ka m bịakwa na rice m na-agba ụgwọ isi mmiri so o nwere ndụ darị ebe dị mma ndị agha darị ebe dị mma mechara tonite ha mere mkpụrụ n'oge so otu ahụ ka ọ dị mgbe a gwara anyị were na-ekwu eziokwu na eziokwu ka anyị ga-eji elu na ana ahụ ekwere anyị na nkwa a gwara ya onye ọwụna but some people pikiri dị eziokwu along the way efe ego egosi somewhere but ha achụrụ ego jọwara some people riri ego bowezie ndị mmadụ allegation at the end of it ha abanwụzighị na that kingdom of heaven. Some people ji eziokwu were eziokwu ahụ kwudosie ike isi ya wọgbu aba mgbe oge na-elu ha takatara afụfụ mgbe ha chọka ha nwee na afụfụ ha ahụ mana ha fụchara ife niile ahụ even the kingdom of heaven ha na-abanye n'afụta mana bụ enweghị material things because ha ji eziokwu ahụ ịnafụba eziokwu ahụ adị useless and bụ enweghị ike ịdị useless because ha ji eziokwu ahụ ike you can deny them anything, deprive them everything, but ha ji eziokwu ahụ. Eziokwu wụ ndụ, eziokwu ka anyị ga-eji ebuild the land of Biafra. Ife ọzọ kwara ndị mmadụ ebe je etoba asị asị niile ọ nọtụtachara ya ndowechara ya kwụwachara ndị mmadụ halfway. Onye nwadole people ebe ba nọ. Eziokwu ka anyị ga-eji, some people bịaziri do holiest n'eziokwu ahụ. Mmadụ dịka traditional nwoke akala ife echiri pikiri military.
So ndu dibia lolo hotel keta ibe a na-eme na hotel a cast go ndu dibia ha na ọsọ na-eme ndu dibia lolo hotel unu mana ibe a na-egbu mmadụ na hotel ga na-egbu mmadụ ibe niile bịara na hotel na-aga missing most of them uhu onye ọ na bara na hotel ahụ lodge ya na-afụta. So now all those dibias lolo hotel fa na ọsọ because people Pama vu na aga agbofu afọ biko pama vu that na ike ha ga-ehelo he all this ndị ọbara tụle dibia na-eme nke a na-eme nke ọzọ na-eme nke ọzọ onweghị onye mana these people na-egbu mmadụ fibe something no mmadụ ka ha gburu were fibecha ihe niile ha fibere a na-achọ ka a convince ya mụ na gị na ihe awụ mmụọ ndị nna nna anyị fere eje egburu mmadụ onye amụrụ otu esi wee mụ na gị egbuo ya so na mmụọ ka efibere nwanne ife ifibere wụ mmadụ ife onye ahụ gburu wụ mmadụ eje ha ahụrụ ya mmụọ wụ ibe dị adị dị ndụ nke na-enweghị ahụ nke na-anaghị abụ anya ma ọ n'onu ya ma ọ metụ ya aka igbuo mmadụ so na mmụọ ka ifibere no mmadụ ka ifibere mmadụ ka igburu hear me clear. All this abara ture abara kata abara fotachara no kwechisie na Facebook na eve everywhere. Una afugo ngobelo ụwa ha ngobelo ovolo ha. Kwefugo to ha si agbahare na secular na secular ka na achi isi mapụ na ebe ka ọrụ mmeje. Mgbe na secular ahụ na secular ebe ahụ people afụchago unu di afụcha ihe niile unu dị up to so unu ga-face the challenges the consequences. Onye gburu nwanne ya were fiwe mmụọ mechaa chọpụta gịnị ka o ji eme kpochafu that is mkpocha ka o ji ọjadụ ha anyị all these people ụmụnne ha ụfọdụ che na ụmụnne ha ka nọ ndị ama ha na-egbugo ha somewhere were fiwe mmụọ nwa ndị dị otu ahụ gọọmenti gbagharagodo unu anaghị ha agbaghara unu. Yes, ana m agwafa ibe from the beginning onweghị onye na-ekwe onweghị onye ọwụna chọrọ ego onye ịbịa na village na onweghị onye chọrọ ihe ọ na-alụ onye ọwụna na-achọ ịpị fon wee ji fon wụ smartphone eji eme ihe dị smart iwere enyere onwe gị aka ọhụghị iji kote okwu na ụka na-achọzi ndị iji ha eme ihe a. I stand here na-eme na ife na-eme ego enweghị ike ịkpara m ọsịsọ kama akọ m ọka na ube na ndị otu ya kọwa ji kọwa ede na-eri ofe egwusi ụtazị obe akpọ mmata ya zi eze akụ mara ife niile na ndụ nna nna anyị discover ọsịsọ so na-ebutere nye m a na-eri ka onye nwere ka o ji eme ọnụ wetara m ụtazị wetara m onugbu wetara m ọha wetara m ụmụ ebe esorokọrọ ibe na-eri ihe ndụ nna nna anyị discover mata ya zi eze akụ to God who made me ijechara ije na ụmụ ojii ọhụgo na ife ndị ụmụ ojii mere mata ya zi eze akụ chai ife ndị ụmụ ojii mere mata ya zi eze akụ mata ya zi eze akụ eji ha akọcha ya akọcha ọnụ ga-asago mbala ọnụ ga-asago mbala ọ bụ ị ga-asago mbala ọnụ chai nwanne eziokwu ji egbu anyị dịka Charles eziokwu ka eji egbu traditional wokedi onweghị ibe ndị dibịa bolo a lot of innocent children na ebubo n'ala Igbo aje ije yoba mgbaghara because ndị ahụ egbechara ebubo nwere ike onwe ife ha ga-eme mana ma mmụọ ya na faso ma mmụọ na-agba ọgụ onye a na-emegide emegide kwa na-ekpe ekpere na-asụ ọgba ọgụ onye a na-emegide emegide ha nọ onwe ibe ọsọkwara ndị dibịa ha gbube mmadụ na nzuzo were na-efiwe mmụọ anyị ma ibe anyị ji eme mgbe anyị ji anụ ọgụ when the time come mgbe anyị ji afụ ndị na-ekwu eziokwu gas stand for eziokwu
nwanne anyị ga-akọntrol mmụọ niile ahụ ma nke unu gburu egbu were fiwe anyị ga-akọntrol bancha mgbe a ka anyị ji egbu opi ike mmụọ ahụ unu kechiri gbuo ya eche na unu emere ibe a kọmandị ya mmụọ asị ya mara onye gburu ya ji egbugwara mgbe a ka ọsọ ga-agba n'ala Igbo ọkpụkpụ ga-adị ndụ ọzọ the bone shall rise again mmụọ niile ahụ unu gburu ofu mgbere ka anyị ji amụcharịba kandụl sekụlụ the spirit ọsịsọ sendie ha bakịta ụnụ nwa unu afụ na mmụọ na-egbu mmadụ mmụọ na-egbu onye na-enye ya nri aka ga-adị ha ọcha o nwere ibe a na-akpọ atonement eji eje chọwakwa ndị mmadụ ka ebidokwa dị ije ụmụazị be anyị niile nwụrụ dịrị ndị Biafra Civil War ife niile nwụbara na ana Igbo erie ji were nke ya ana Igbo ma ndụ a unu na kịta egbu na ya ma ndị a nwụchara n'anya anyị a ga-eme atonement a ga-akpọ ọtụtụ alụ n'ala Igbo mana ofu mme ka a ga-eme ya agaghị eme ya hie mee ya hie mee ya hie ofu ebe ka a ga-anọ mee ya a ga-akpụ alụ n'ala Igbo ndị dibịa na ndị eze ụmụ nwaanyị emega ọtụtụ alụ n'ala Igbo adị ọwụhụ na ekwucha ya n'ọnụ agba nkịtị they will look for traditional nwokedi ebido kpọwakwa people eme organize ndị Igbo enwe mwute n'alụ niile mere n'ala Igbo enwe ike ịkpụchasịra ya wụ alụ ana Igbo ọkpụkpụ ndị mmadụ juru ebe ahụ andị ha na-akpa ike n'ofu n'ofu onye a na-ala ndụ ya n'ike ọnwụbeghị ọnwụ chi ya calamity upon calamity ife mgbu ife mwute upon ife mwute ga na-eme n'ala Igbo because egbuchago innocent souls nyichava many places mechaa ibe anaghị eme n'ala Igbo they have defined that une define go ala Igbo so ana Igbo na-achụgharị onye ọwụna ma onye ukwu ma onye nta ibe ọwụna mmere gị na mana no the punishment iketere ọ ga-enye onye ọwụna the punishment according to your size and your quality and otu isi were mete ife so anyị niile na-ata afụfụ ana Igbo unu emetọgo ana Igbo a ga-eme ebe a na-akpọ atonement akpụwa alụ cheta mkpụrụ obi ndị niile nwụrụ n'ala Igbo ma ndị egburu egbu ma ndị nwụrụ ọnwụ chi ma ndị egburu n'ike ma ndị echefuru echefu ma ndị anaghị echetezi bụ nwa traditional nwokedi ma ife a ga-eme udeachi ya n'ala Igbo mana unu ji akwụsị igbu mmadụ edobe iwu onye ọna gburu mmadụ n'ala Igbo nakwa ihe a ga-eme ya ma ihe ga-eme onye ahụ if not ndị dibịa ọgwụ na-adụzi ife ụnụ nazi emekịta ahụ igbu mmadụ unu enweghị ọgwụ mmụọ nọ n'ala Igbo akọ nka gị ụnụ and your confession onye ana Igbo afụkwụ ndị Igbo afụkwuo na-ebe na mmadụ ka ụnụ gbujikọrọ everywhere so unu ga call for this ka abịa perifere ya n'Igbo again yoba mmụọ unu gbugasịrị all these people unu gbuchara ichere ha ga-agbaghara unu like that yoba ha please ha ga-eprize gide all those people until ha ekwuo ihe a ga-emere ha ndị dị ndụ na ndị nwụrụ anwụ mekwa new covenant if not ana Igbo agaghị adịkwa mma again onye ọwụna ga na-ebe onye ọwụna ga-eketacha oke ma mụnwa ma mmadụ yes ibe kọsụrụ n'ala Igbo everything nwere payment ibe ọwụna nwere ụgwọ so this is the sacrifice mmiri enwe ilo ha all this ndị dibịa dọbachara oke ite mee a lot of things n'ala Igbo so ala Igbo na-achụgharịzi onye ọwụna unu nwere lọk na traditional nwokedi ka nọ ndụ so chọbakwa na ndị dị ka traditional nwokedi ebe ọwụna unu fụrụ ha unu ejizikwana ndị dị otu ahụ egwu because ọhụ dibịa na-ala bribe onweghị ọgwụ nweghị ife o nwere ike imenwu na kịta na onweghị dibịa menwuru anything onye ọwụna na-agba ọsọ because kamera apụtago nwanne a ga-agba gị n'ihu akwụkwọ ịmara ife ahụ ị na-eme ịmara ike gị ahụ bupụta ya a na-agba gị kamera
mee ya ka afọ otu o si arụ ọrụ ịfụ na onwe ha onye menwuru ya netere onye ọ na-ewere nwa ya ọgbọ rie mbọ to alụsị ya na akụrụ gbamgbam ezi ikuku akụba ife chai ndụ eji eme cleansing n'ala Igbo totally cleansing ka a ga-eme n'ala Igbo onye ọbụla na-ata afụfụ because ọ dịsị ndụ dibịa na-egbuo na-elọta ọfụ ụmụazị ndị egburu egbu ndị echefuru echefu all these things nwere ha ga na-akpa anyị n'ala ha ga na-akpa anyị a ga-akpụ alụ ọ dịsị ndụ dibịa enweghị ife ha ma ha nweghị amakwu na people ji evuru 419 people ji evuru 419 ifele ekwe ha a na-edisivu ndị mmadụ n'ala Igbo amakwa ha m ọ wụrụ onye ahụ mara na side be anyị kawu heaven ọ wụrụ onye ahụ ma apụta ṅụọrọ ndị side be anyị nwe obere iyi ọwụhụ nnukwu iyi because mmụọ nke so na oje ha na nwa ọvụ na-awụ ka o ji atụrọs oje ha atụrọs even nke ọkwa na azụ ma nke oku na ahụ so nke ovu na-awụ ka o ji atụrọs yes ndụ side be anyị ka na-ekwu eziokwu na omenala small because ha ka nwere ụjọ iwọchi ya ndị Anambra steeti iwọchi ya ndị na nka ma ndị Isuọfịa ma ndị Ekwulọbịa ma ndị Igbo ukwu sụgbogode ndị Agụata Olumba na Anọcha ọwụ na o nwere onye na-agwụ ajọ ọgwụ nwanne onye ahụ nwere kọntaktị n'Enugu steeti ka m gwazie kụzie ya onye ahụ and be anaghị eme ndị be anyị enweghị ike ime ka ndị be anyị mara na ha vubatara ibe na abịa ohefu efugo na abịa ohepu jewala Enugu steeti ebechala ya ibe ebe ahụ ọ nọtazi ebe anyị o pretendie no yes because ọ dịka ihe ahụ adịghị be anyị ọ dịghị di ya onye ọwụ na nkịta awụ nwoke mụrụ nwa ma ọ grandfather ma ọ great grandfather enwere na be anyị ama ibe ndị ahụ na-eme so mgbe nwa ya jere weta ya another thing na-eme another thing eji asị na ibe ya esikwe from lineage unu my father wụ nze ibe na my kindred ijụọ bakara onye nwe onye isi ndị nze ovutegobe mbe nna m so nwa nze wụ ọzọ and amụma ka nnevu ọzọ amụma maka emechi echiri ya ire ụmụazị so na ọzọ amụma ana m aje nnevu afa nke wụ eziokwu every evil dibia must leave Igbo land for us or they will be arrested. Ha ga-apụrụ anyị n'ala Igbo. These people emebigolo anyị ana Igbo ikuku ezi ikuku. These people onwe ha ọ dịka afọ ọjọọ ha ebutere ha anyị. Mụnwawu first person wepụtara bidoro na-agbasa ozi omenala na Facebook tụrụ udo maka ịbịa na Isuọfịa ibe enwere udo ịbịa na nke ibe enwere udo ịbịa na Igbo ukwu ibe enwere udo ịbịa na side be anyị niile ibe enwere side ya ha Agụata Olumba na Anọcha ibe anyị nwere udo and mgbe anyị dọ na ụmụazị ndị aka mụrụ mgbe a mụrụ anyị nwa ka na-aba n'udo ahụ nwetachara ndị na-aba n'udo ahụ pụọ dị omenala a na-eme di ya dibịa dị mana dibịa mere ntụwakọ ịbịa na Isuọfịa ma dibịa na onye nwere na Isuọfịa for example ọkwa mgbada na-agbakwa ọgbụgbụ ọ dibịa ka ọwụ dibịa na-agbakwa ọgbụ ka ọwụ onye mmiri na-agwọ ndị ala efugo na o mekwala papa poko blos ọ na-esi ọgwụ nwaanyị dị ime so ịbụ na ndị niile ahụ mechara dibịa side be anyị adị na mgbọrọgwụ kaba ji agwọ ọrịa ọla afụ weta ọma mgbọrọgwụ ọ na-eweta osucha ya esuo misicha ibe ọ na-eme isi ya o teghị ya n'ọkpa gị and ọbụbeghị onye bịara na nke ya ọ gbakwachara ọgbụgbụ ọ gbakwataghị ya ọ na-emete ya a ka eji kpọọ ya ọkwa mgbada and o nwere udude nke onye anọ mgbaji ọkpa ka ịbụ awa on network mgbaji ọkpa kịta evuje mgbe ọkwa mgbada agwụcha m free ka ha agaghị ana m ego because udude nke nọ be ha udude nke nọ be nna m udude nke nọ be nne m so most of anyị nwawo udude nka family ya that is afụrụ udude nka na our own family and that as etokatago m
kedu the meaning of ududenke wono nna ono ndị na-akpụ ụzụ ndị nka na ụzụ udude na-akwa nka the god of the blacksmith the god of iron ebugo ebe a maka na akọwaluo egewaluo a na-adụ mmanụ ụlọ were fụba n'ama ndị na-eje n'udo ahụ na-eme omenala ọnwụ nsọ dibịa enwekwere dike ịbịa n'obodo ọhụrụ na-enwere dike ọgụda na ọdụ dibịa na-anụrụ anyị ọgụ ndị dike ji eje n'ọgụ enwere dinta nwee di nka nwee di ụzụ nwee di egwu nwee di ji nwee di ana nwechaa dị niile dị iche iche ndị dibịa ofụta ka ha kọ nke anyị ndị dibịa na-elughị sisi na isu ọhịa ji akọ nka dị hụrụ isu ọhịa ụmụ irihiri ụmụazị na-apụta azịzị onye fụtazi ọsụgọ ọwụ dibịa onye ọwụ na-fụta ọsụgọ ọwụ dibịa onye fụta ọsụgọ ọwụ dibịa nna atụ gọdụ hụ medimi anyị mba n'ụlọ ụzọ kpụọ obejiri onweghị dibịa ji ewere nye sụọ ndị dibịa ka sụọ ha akwụ mgbe ndọrọ ụmụazị anyị na-akpụ ụzụ ndị dibịa na-abịa be anyị egolo abịa igwe na-abịa egolo anyị ma oji ma mkpanana ma mma ha ji egbu anụ ma mgbe ọjị ha ji agbawa ọjị ife niile most of ife ndị dibịa na-eyuzu anyị nwa na-akpụ ya so ama m mkpụrụ dibịa n'one na-abịa sayịdị be anyị egolo ihe ka ezi ka o ji awụ mpụtaba asị na nna m ibe a ụmụ dibịa bịa chalenji m today stand na anụrụ m nwaanyị nke izi dibịa gbọbara ya afa eze nwaanyị gbọbara ya afa today where is those dibịa where is those eze nwaanyị and okwu those dibias onweghị ike ịbatakwa be m ege and oje ha ekwu ya maka fa agba na ndụ fa na-agba ndụ ezi ikuku biko kụwa mgbịrịmgba kwuwe eji akọpụta ọtụtụ ụmụazị be anyị aka ji fa na-agba ndụ ndị agba ha anaba ndụ ha asụfụ ekwukwena ọ ya nwa mere dibịa ji ala nwunye mmadụ maka fa na-agba ndụ agba ha na ndụ asụfụ ekwukwena o nwere dibịa saịdị be anyị ife ọ na-ala na nwaanyị gwuo ejeghị m agba ahụ ya maka mkpọ ha ahụ ya onye ọhụụ na ma onye ọhụụ mana ụmụ onye dibịa ahụ ma ụmụ nwaanyị niile ọ na-akụri maba ife ahụ ife eji ejide ụmụ nwaanyị na ọrụ alụọlụ gị abụ nwaanyị asị ya nọ eze nwaanyị ka ọ ọkwa na ife mmiri ife mara gị ịbịazie ka alụọlụ gị dị ọrụ ebido na-anaghị nwa uri ebido ịgba afa agbaala gị afa sịgụ nọ ezigbote eze nwaanyị ka ewu this and that nke a akọọlụ gị ife na-agba ka moto vite gị dị other side asị gị iji agbata n'ọsọ agụ maka na ife mara gị onwebeghị onye je ịnọ na iji agbatagodo ọsọ agụ be nwa dibịa emekọwasịara gị ibe ahụ o nweziri nke eji awa emere gị asị gị na ichizuone nke ahụ eji emere gị asị gị na ichizuone wụ na eji ala gị wera na ewu nwunye mmadụ o ma iwe enyi nwaanyị mmadụ o ọwụ na iwetaghị ibe iji wụrụ nwaanyị ịma na dị ọgwụ alụ dete na amechabeghị ya so mgbe ahụ ime ha nna ya iwurugo odegwu isi agbarizie nwaanyị ọ bụzie nwa omega ibe ahụ ọtago mkpụrụ osisi asụsụ atana ka ọ bụzie nwunye di ya ọdụ agresiv ya mere lọta ọfụ ụmụ nwaanyị ọ dịsị ndị ada akpọ onwebe eze fa anọkwata ha be na di fa anụọ na hia nụọ di ya nụọ hia andebe na ahụ evukọ prọpati nwoke gbokọrọ ego nwoke na wara be dibịa lọta ọfụ ụmụ nwaanyị be ya ga-agbapụta ha agbapụta n'aka dibịa ndị dibịa jigo egba ndụ kechiribe jidechakwa ori ọtọfa sef ọtụtụ ihe na-eme metụsịla nwanne Chineke nwa Chineke nwanne Metụsedeki o nwere mgbe ịpịawasịrị ndị dibịa azụ andị achọrọ nke ibidokwa ya because ife niile ahụ ekwuru that time na-abịa na mmezu na ugbu a ka ndị dibịa ji ọ dịsị ndị dibịa na-ahọchara ụmụ abe anyị n'enu ugbu a ka ba ga-abụ nke tọrọ biati because ha ahasaga n'Igbo jidekwa ụmụnne anyị ụmụ Chineke ịmaka na ụmụ Israel na ọwụ na igbuo ofu onye n'ime ha abịa bụ unu gbuo mmadụ 200 ka ebe ọ dịka precious ndị gbuo kwesịrị ịdị onye ka ya amụghị ebe ndụ mmadụ si bataba anyị jide ụmụnne anyị dị oke ọnụ ahịa na-egbu na-enyichafa sọnwu ya were sị na a na-efiwere anyị mmụọ ihe awụ mmụọ efiwe na ọ wụrụ na ọ naghị ka esi efiwe mmụọ mụnwa agaghị efiwe ibe ga-ata anyị nọmọdanụ sọnwu ya
yes ịnọkọta igbuo mmadụ fibe ya na-enyezi ya nri ndị ahụ ndụ si n'ike eri nri something is wrong somewhere. Egbuo mmadụ ejejide mmadụ egbuo ya ewere fibe ihe anaghị egbu ibe n'ite. Oya nwawo introduction of oke ite because ọ bụrụ na ị na-eme omenala ma ọdịnala na ka ije na-egbusa ibe na ka ije na-aga ọjị na ka ije na-aga ọfọ mana these people abịa ewuru ibe gbuo ibe gbukọ ibe wụkọchazie n'ite which means ibe a omenite ọwụghị omenala omenite na ọdịnite ibe a na-emedo n'ime ite fevuo n'ite a bụbata ya n'udo niile nọ side be anyị chọpụta eze mmụọ nọ n'udo nkwọ Igbo ukwu vụbara ya n'udo nkwọ Igbo ukwu ada Igbo ukwu anyị chọpụtara ka ebe ọdị ọrụ anyị lụrụ ada Igbo 1 anyị chọpụtara ibe a mgbe eze mmụọ nọ na udo nkwọ Igbo ukwu jere vụbata oke ite vụba ya n'udo nkwọ Igbo ndị Igbo ukwu na-eche na udo nkwọ ka a na-emere ibe na udo nkwọ enwe na eze mmụọ fama ha na oke ite ka eze mmụọ jere vụbata dobe ya n'ime udo nkwọ Igbo were na-eri ndị Igbo ukwu niile mugo ndị Igbo ukwu bịa sị ka jee n'udo be ha ka jegọrọ udo eru ebe ahụ anara bụ ọkụkọ ma ibe niile eji bịa wee ya n'ime ite were osisi nkụba tụrụ atụ kụọ n'ala onye Igbo ukwu anaba erikata ọrụ ọntịrị ndị obi ndị ichie na ụmụ udo integration were bịa ebe ahụ chọpụta ihe na-emenụ fast na ajụrụ eze mmụọ n'ebe ahụ mmụọ na onye nọ n'udo a because ụmụ ofu mmụọ na-anọ n'udo ọmaghị ibe ọma na ite ahụ ọ dọkọnọrọ dị ya na ụmụ ibe atụrụ atụ o dobere ebe ahụ mgbe ejiri onye na-afụ ụzọ ji wee fụ ụzọ ọgwa ya na oke ite ka o dobere ebe ahụ ọgwa ya mmụọ na onye nọ na udo nkwọ Igbo gwa ya na inekwu ife mmụọ ahụ na-eri n'idiri ọkụkọ na nnekwu ewere nnekwu egbuoro mmụọ nwaanyị ewere oke ọba egbuoro mmụọ nwoke palụrụ more than 14 nọ n'udo nkwọ Igbo na ọya ka emechara ihe a mmụọ nọ n'udo nkwọ Igbo bidokwa ọrụ tụtụrụ eze mmụọ ahụ pịagbuo ya ebe ahụ ga-adụ chọpụtara m na eziokwu ka ha sị mmụọ ahụ kụgburu dị eze mmụọ bịa onye aba ndị Igbo ukwu be ya amaghị na enwe n'eze mmụọ ọzọ amaghị na ndị Igbo ukwu onwego eze mmụọ ọzọ ọ bụrụ na ije na mmụọ nọ na vileji ụnụ ka ifee ya ebe na dibịa na eze mmụọ n'ebe ahụ na-azọ dị mmụọ azọ ọwụhụ mmụọ bụ ụnụ nwe ibe ahụ mmụọ jere vute ada na o jere vute n'Enugu steeti ma ọ na Igala ma ọ Ijebu-Ode ma o vutere mmụọ ahụ evute ada emechaga egbugo mmadụ tii na ya ovubatazie edi ya ọ ga na-eme na ụdị na mmụọ bụ ụnụ ka ọ na-emere ife mana ndị obodo bịa ka emee ibe ọ nọrọ ebe ahụ ọ na-azọ dị mmụọ azọ na ya nwewu nke a ya nwewu nke ọzọ nwanne ọhụụ mmụọ bụ ụnụ ibe ahụ ha nọ na vileji ọwụna otu a ka a si wee chee ịkọ nka vileji niile mana ha na ọsọ na-eme na ezi ikuku jisi n'ike ndị niile na-ekwu eziokwu n'elu ụwa na jisi n'ike mmadụ eji ha anọbe enọpụ ya mkpụrụ amụ a nọ n'ofu onye abata n'obodo gwi n'obodo zọrọ mmụọ obodo no anaghị azọ mmụọ obodo azọ unu ụka Isuọbịa St. Patrick Catholic Church Isuọbịa ọzọgodogo ji obodo ebe na 20 years ọ nọ ka ahụ na-echego mgbe ọbụla iji nọta isoro ibe ha jebe ụka onye aka ọ dị na mmụọ nọ n'obodo ị na-eme mmụọ mgbe ọbụla ị nọtara gị ije na mmụọ obodo ụnụ ndị ọbịa ị nwere ka iji enye mmụọ obodo aja ha agụrụ nwe onye ji a na-ebe a ka ọ gụchaji na ije weta nke a weta nke a weta nke a onye nọ n'okwu mmụọ sọgụ na ije weta efi weta nke a weta nke a nwanne o gbuo onye mmadụ efibe dị mmụọ dị ya I tell you this ife ị nwere ka iji enye nna gị inwegodo ha iwere obi ọcha jee ụkwụ ịzọrọ ebe ahụ isi oke amụtara m omenala n'aka ndị mere ibe n'udo amụtara nya ọfụma Okorie ọmụmụ ka amụtara nya n'aka ha so don't let any dibia ka o deceive oge ada na-adụ mmanụ unu were fụba n'ama unu ụka anọ na vileji unu ịmara ndị na-eje n'ụka
n'unu uke nọ na village unu otu a ka mmụọ nọ na village unu otu ahụ ka ndị mmadụ ya ude akọlụ iji abụ ndị ibite na nka ba na-abịa ebe a bụ ndị ihu ọkpara ekwuru ọbịa ba na-abịa ebe ahụ ọ ndụ bebenda gbara edia and unu uke ndị akọlụ ebekwa ndị ibite na nka ndị bebetere aka ije the other side fa na-abịa ebe ahụ otu a ka ọ dụ mgbe dịrị gbuo maka agbata obi gị nwanne gị ịbịa n'ụlọ ụka Isuọfịa iji abụ ndị Igbo ukwu bebedo saịdị Isuọfịa na-eje ụka ahụ ndị Isuọfịa saịdị bebedo kwa saịdị Igbo ukwu na-ejekwa ịghọtago onye ahụ ka ọ dụ onye ahụ ka o kwesịrị ịdịkwa na mmụọ enwere m access to udo nkwọ Igbo ukwu because my mother na-azụ nkwọ Igbo ukwu ahụ enwere m access to udo afọ udo na nka my mother na-azụ ahụ udo na nka enwere m access to udo eke kwuru ọbịa anyị na-azụ ahịa ahụ enwekwuru m access to udo Isuọfịa anyị na-azụ ahịa ebe ahụ ọwụ na mama ụnụ na papa ụnụ na-azụ ahịa ebe ahụ udo ahụ udobe ụnụ onye ọzọ na ndụ nọzi n'udo ahụ na-akpọta ndị obodo ọzọ ndị obodo ahụ bụ enweghị mmụọ bebe a na-anarafa mmụọ bebe a narafa kpọọ traditional nwoke dị ka nje stọpụọ ndị ahụ edozie mmụọ bebe a na-adụ mma n'ụlọ were fụba n'ama mmụọ bendụ na-asụ n'onu bendụ ndụ na-aghọtaba asụsụ anyị na-asụ ha ofu mmụọ ka anyị niile na-emere ihe ma iwe onye Igbo ukwu ma iwe na nka ma iwe onye Ekurọb ma iwe asọrọ gasịrị na-asụ ka mmụọ bendụ na-asụ n'onu bendụ yes ana Igbo ji adụkwa mmụọ ọzọ ekele dịrị Chineke na anyị chụrụ ndị a n'oge kịta na-aba na-epiogharịkwa ezi ikuku all these people na-agba onwe ha ndị Guardian religion eji enebaraba these people dụkwa njọ eziokwu nna agwa gị abịasị ga ya na-azọpọta omenala na ọdịnala Igbo manaba na-agba ndụ alụba na-emedu too much I tell you ọwụ na ịnọ na Guardian religion ma ọ na-ewu their members amaghị m about you mana ndị Guardian religion m pụrụ na Isuọfịa ndị Guardian religion m pụrụ na Oleri ndị Guardian religion m pụrụ side be anyị nna ọwụhụ omenala ka unu na-eme ndị unu anaghị asọpọtụ omenala unu na-emebiri ya omenala anyị unu mara ebe unu si were bịa and anụ na unu divide gị into two na enweziri godly enwere godly religion nwee Guardian religion unu enwere ndị godly unu asọpọtụzi n'anyị na ogwu ha omenala ka unu na-eme ji unu mara ebe unu siri bịa jee nọrọba unu ụka nke unu ndị Katọlik si alụ unu ụka ndị Anglịkan na-alụ unu ụka lụbakwa unu Guardian religion nke unu mana hapụrụ na ya omenala na ọdịnala Igbo mebena onwe ebe unu chọrọ ime mebena unu ejezi na-akọ nka ndị mmadụ ọ dịka eme religious war because a na-eme omenala ụnụ amaghị problem dị ndị na-evute the problem ndị akpọrọ onwe Guardian religion ịbịa na nka na-achụ maka a na-achụ ibe a ịbịa na Isuọfịa fasiri ike dị ya o mere nwa Isuọfịa nye Guardian religion ife ọ na-ala na nwaanyị tuo ekeghị ya ọ bụ nwunye mmadụ nlarị enyi nwaanyị mmadụ ife ọ na-ala achọghị m ịgbaba afa maka nwa ahụ nwetabe life and direct ewere m ọkpọ kurie ha ọnụ so ọ baghị ụlọ ịgbaba afa maka ịgba ọba abụ dịka o nwere ibe ha ka chere ka m bata abata m ga-eji ọkpọ kirie ha ọnụ na-emere Guardian religion Guardian religion onweghị nke ana Igbo ka na asọsọ na ana Igbo ka unu na-ewetara anyị all this nonsense onwe ndị na-ewetara anyị na-esi alụ aeroplane onwe ndị na-ewetara anyị na-esi alụ keke na pepe onwe ndị na-ewetara ogodo tricycle ma one cycle a na-ewetara anyị ka anyị na-eme all these things onweghị onye ji ewetara anyị that one n'ọbịa na-eme all this nonsense abịakwaba ejelụlụ ezigbote ụlọ bụ ebe a dọbachara ite gwọtọkọcha nonsense dị ọ na-eshi people always looking for something to join. That is why they are easy prey to being deceived. Na umeho onye je receive ntu God amụrụ mbe anyị na-eje na-agụ nwa ejam na-eje achụ nta eji m anya na ụmụazị gbaa na niile ahụ okirikiri eji m ụkwụ jezuo ya so enweghị ibe baji akụziri m ama m ibe niile dọsaịdị be anyị ejekwana ebe ndị ala ike ka akụziere m ibe ụsaịdị be ndị ọzọ ma enwe ha access to mana ọ bụrụ na ibe dụba anyị na-agụ atoru mbara na ọcha pa hafụrụ m data wee rie ya fachọ agbachi isi bọda onye ọwụ na-anọta aparịba ya n'aka to God ama m ebe na-amị amị mara ebe na-achị achị
mara ebe iji awa ịzọdo ụkwụ ịzọdochie ụkwụ ike amacha m ebe ahụ niile and evukwu m ụzọ wofu isi ụjọ n'ahụ m because obodo a nọnyere m aka wofu isi m ụjọ n'ahụ ebe a niile ba na-agbara ọsọ ya anaghị m agbara ebe ahụ ọsọ ebe ji awụwa asụfa gbapụ akwụrụba a na-agba nwanne eje m akwụrụ kwudosie ike ebe ahụ na-eri nne di ya na-eriri onwe m ihe mbụ ekele doro ndị obodo a na ha wofuru m ụjọ n'ahụ so ife niile wụ ụnụ mistik ọwụhụ mistik to me ọwụkwụ mistik to Metusela nwanne Metuselek because ebe ọ nọ anyị na-asụ ofu asụsụ even though na ọ nọ Ọstra mụnwa nọrọ Germany mana ọ the same language the same mentality yes similar ihe ikpe nna agụgụ ọma ya ife ọ nakwara ekwe I know about it ife anyị ga-emenwu ọ ife o menwuru ọ gaghị agwa gị ihe ọ gaghị emenwu so ọ dịsi doubting Thomas mentality si anọghị n'ime ya ife ọwụ na Metusela nwanne Metuselek gwara gị ọ ga-eme ya ị gaghị emerinwu ya ọ na-abịa frachid nwa Chineke nọ ị gaghị emerinwu ya ife awụ ndụ jefuru ejefu ndụ jefuru ya Biafra child nwa Chineke ije ha emerinwu onye ahụ ọ na-agwa gị nekwa ihe ọ pịawa gị azụ ama m a lot of them Ikenga Uruago hapụgodo maka Ikenga Uruago maka ọ na-eme Binance selling side ya na-anaghị emebe ya Biafra child nwa Chineke anaghị eme Binance selling Metusela nwanne Metuselek anaghị eme Binance selling ibe awụ ndụ ji ejide biki were derie gị ibe ahụ ndị ji achịgharị ụvụrụgụ mana law court ịkpọ egbe aba akwụkwọ na court iru ebe ahụ ije ha achịta aja ọzọ nwere ibe na nka hey to God who made me and you anọkwanya ugbu a oge nji akpa mkpamkpa to God who made me and you mbịa ma na-ahọkọrọ ube na-ahọkọrọ ifere m na-ahọrọ m ọka oge ya ka anọ so I decome Chidebele eze nwanne m ya gazie mmiri enwe ile ọkara akwụ kpụrụ isi ọ chọrọ ibido dowekwa ka traditional nwoke dị ime obidoro ha badada mgbe nna aha dada were dị friends na ọ nọ n'ụlọ gather a lot of things spread a lot of fake news fake asị zọrọzie na traditional nwoke dị n'obodo oyibo eme omenala na ọ bụrụ na nche ime omenala ma anọta n'ụlọ na ndị nọ n'ụlọ na-eme ezigbo omenala kịta ndị nọ n'ụlọ na-agbazi ọsọ o megide ibe ka chief priest m nhichafụrụ ya chief priest o megide kpughe okpu mmehie ka m jekwuo chi ọzọ sịba na nwa dibịa na-echi na ọzọ nwa dibịa na-echi ọzọ mgbe nwa dibịa jere chiwe ọzọ nọrọkwa na ya na-alụrụ nka ma egbe ndụ ma ihe niile sụ na echiri ọzọ sịba nna ka nnene n'ọzọ ndị egbe arịa m na-adụ akpụkwuo m isi mmiri enwere ọkara agụ ọkpụọ isi nwoke kwụrụ n'ofu ebe ka a mara ebe kwụrụ ọkwa isi na-evu dada kịta ahapụgoro m ụrụ dada wee vu nkwe ha ị nalakwa m ọzọ mvuekwa dada va ebido mmiri enwere hapụrụ bana ga anaghị eme ofu ụdị ihe enweghị m moto enweghị m ụlọ elu enweghị m too much money and ọ naghị agụ m mana to God who made me igoziri ihe ijiri biri bata na omenala ọsịsọ and ọ kastịrị ọsịsọ mmiri egwire has never been a dada what he is fashion dread ọ gbakwuru mana Nollywood ogelubi na Hamburg chai ogelubi Hamburg to God who made me ya na ma abịa for ndị Hamburg m ga-apịwa ndị Hamburg azụ because ndị Hamburg divide go my Igbo communities into pieces onye avụrụ nke ya o je register nke eji ata chicken ata torotoro amịrị amị onye evuru nke eje register adụso divided ebe na Hamburg enweghị ike ịkpọ Igbo community ha ncha niile apụta ofu mpụta nọọ ndị abịa
ha kpọrọ ndị enyi ha nwaanyị ndị a kpọrọ ndị enyi ha nwaanyị ndị a kpọrọ ndị enyi ha nwaanyị anụrụ na unu develop adụ more many groups ndị Igbo enwere na Hamburg so mmiri enweghị ọkara akwụ nwa nzụrụ azụ na ụmụ udo integration no o nwere idea ibe niile ọ dị dressed otu ibe niile ọ traditional nwoke dị ịma na anaghị ekwu ibe na ọwụ na ife emechara ọ ibe mmecha ya bịa ka kwube ya you cannot tell the stories na ọ na the stories emecha ha achọghị ikwu eziokwu who did you copy who is your mentor who ọ traditional nwoke dị Hamburg will like to see me. I am making n'ọtụtụ ihe. No, that in a people I may leave just return against you. Many people with the channel aqua no here. Jagwa against you, traditional okay the query no. Because I not tell people have even the natal own half. How the candidate you go gwego, Hana Buego, and the Maria Nebro Diego. But I've been kitchen 10 days you go gwega. I'm on Germany. And then I may even come where Balagona more. I'm a wound busy with Biafra. For I watch I get the Emery, younger Biafra Emery and Bremen. Watch the first time was in the car of Bremen. Oh, I am gonna may welcome. Where higher whom the 20. But after I build everything, I'm a build the Bremen. Now, some people like even hotel, even hall, even church. I hijack, go quite hotel, say I hijack, you register, whether not about their business or something like that. But I saw all people who create the people who the mind of create something. So say here people who the mind of a hijack, here people bidder. Without those people bidder the thing. And the guy last, near time, when you last, like 5 to 10 years, if I'm happy. Come on, came up in Dusseldorf. As some ways, Yaga Hidden cable on our boss. Nezana can hear Richard. Madana Hotacho Baka even in normally. Because you Hotacho Baka even in normally, or Sinania were that. I could maintain. Amariva logo a mepe in every city. No one gotta represent it themselves. I want to get men we are here. I get men we everywhere. All the possible. Manoja Japata. Melem, I know na melem. I am a lot of disappointment. A match of when you are a lot of undi bona na diaspora. Bunsinaka na achonyo unu jaweri ya na mwae dobezie nu nsi unu aha. A lot of ndị Igbo nọ na diaspora bunsinaka na achonyo ha jaweri ya na mwae unu dobezie dị nsi. Mụọ na otu esi eme ihe. Unu je obodo unu jere. Neno unu integrate with the system mụta na otu esi ebi ndụ ebe ahụ unu ezogharizi na ezoghari. Unu ezogharizi na ezoghari ọwụrụ na inwe ha anya mgbu. Ọwụrụ na inwe ha anya mgbu na inwe ha eye problem. Anazi na ekpuchi anya ona. Or the act of fear. Or the act of hiding. The act of disguising. The act of coward. Mụnwa na ekwuye. Ọwụ na inwe ha anya mgbu. And the young one here disturb your anyage. One nebuhefu even go so. Uno bi ona na-ezohuge na-ezoghari. Nuna like ime ife nzuzo ndị otu nzuzo. Anaghị m eme ife nzuzo. And the Biafra can you know key. Onye ọwụna na-eme ife nzuzo n'ime Biafra we enemy of Biafra. Biafra wa anyanwụ Biafra wa ife. Ife na ọchịchịrị ya enweghị mmekọ. Ibe ọwụna ị na-eme n'ime Biafra na-ezona ya mmadụ. Marakwa amara na ọgụ wa enemy of the Biafra because anyanwụ ahụ efuru n'ebe ahụ.
onweghị ibe na-akọva anyanwụ ọ ebe a ka olileanya anyị si. The knowledge we need to have to be able to go to our promised land. Agaghị agbata ya n'egbe, agaghị eji ike were mee ya. Only that in ije edobe iwu, and iwu ahụ ka nna kịta achọ ịgụrụ ụnụ. Jene na anyanwụ Biafra ahụ, study even the everything about anyanwụ. Study godo na iwu ya, iwu anyanwụ ahụ nwere iwu. Study gede na otu anyanwụ ahụ si alụ ọrụ, ihe ọ na-account. Anyanwụ na-account seconds, na-account minutes, na-account hour. Ị ga na-ekwu eziokwu every minute, every seconds, and every hour. Adị ibe ọwụ na ị na-eme, ị na-edighị izo ya ezo, ibe ọwụ na anya na-abọ na-agaghị afụ, don't do it. Because I don't really dig anywhere. I don't know a lot of people easy because if you don't know where go we so if you consider a lot of people difficult about that kingdom of heaven, Biafra the kingdom of heaven here on earth, and they are now one ele. Ije ha egbu mmadu, igbuo mmadu ebe ahụ nwanne enwezighị udo na mkpụrụ obi gị. Mmụọ na-egbu anyanwụ ahụ efuru. Chukwu okike abịa ma ji anyanwụ a na-awọchi ihe niile, ndị ọ chọrọ ka ihe ọwụ na anyị na-eme ka anyị na-eme ife open, ka anyị do reality, ka anyị do real n'ihe ọwụ na anyị na-eme. Ọ dị a lot of people difficult ịza afa. Ọwụ na nọ na Ethiopia ibe nji aza wee Emeka Nwokedi. Nọ na Canada Emeka be Nwokedi, onye obe agụ nkwụ agụ. Agago me mmụọ be anyị agago ụwa gburugburu. O do recognize. Ebe ọ na mejene, ọ Emeka be Nwokedi. Afa ha efuna, ike ha efuna. Unu nwere history. At the end of it, unu ge history ga na that east angle, that angle of the east. Ebe a ka ife niile dị. Ife dị ebe ahụ. Study more about the land of the rising sun. The rising sun na adị holy. Ọwụ na unu dị holy, unu afọ ihe unu jide ebube. Onweghị obodo ka unu mma n'enu ụwa, ma ọwụ na unu ga-ejide eziokwu. Amam ihe unu ji chụwa ego. Ego nara unu ihe niile unu ji. Ego nakọrọ unu every damn thing. Look at the otu ego si look at ihe ego mere a lot of people. Ọ gwara na ka ọha n'ọnụ ka m akwado jebe ọrụ. So, eziokwu ka anyị ga-eji enweta Biafra. Onye ọwụra na-eme ihe Biafra na-ekwu eziokwu. Ọwụrụ na ị na-abụghị atụ asị inecha onwe gị anya na onwe gị examine. Mara ebe isi ri mperi. Nekwasị anya na dati Biafra flag efu anyanwụ ahụ, na-enye anya enufu anyanwụ. Ibiro na-enwe mmụọ nchegharị n'ime onwe gị. Emegidere nwoke, emegidere nwaanyị. Anọ na n'izu ebe a na-emegide nwoke, anọ na n'izu ebe a na-emegide nwaanyị. Ifu ebe ibe na-achọ ime nwanne gị kwụsị ya ọrụ gị. Unu ejezi n'ebe dibịa. Na mgbe unu lụzuru feti unu from ndị ichie ebe unu. Ọ mgbe akwa ndị dibịa ji were mee ihe. Mana onye agwọtara ya nekwasị anyanwụ ahụ, ya nyekwasị anyanwụ eze enu anya. Ibido na-ekwu eziokwu. Ọwụ na ife mee gị, ile enu lesson in a hard way. Ịchọọ ibidokwa ndụ na ọwụ na ị nwere second chance. Wole eziokwu na ekwuba aka ọtọ. Anọ na n'izu ebe a na-emegide nwoke, anọ na n'izu ebe a na-emegide nwaanyị. Eziokwu bụ ndụ. Sọsọ eziokwu ji eme gị ga-efụta n'ohu. Itigbu mmadụ ma ọ ịzọgbu mmadụ ma ọ imegide mmadụ ma ọ igburi mmadụ ma ọ ime ka onye ọzọ na-ata afụfụ ka ị were dị mma. O nwere expiring date, ọ naghị last. Atụgbogide mmadụ ibe gị asị because ị maghị ibe ọ ga-eme onye ahụ. Because ihe ọ na mmadụ mere n'elu ụwa nwere ụgwọ. Do good that good will follow you. Emmanuel Tochukwu, Italiano TV. Ifeanyi Chukwu Michael Ibekwe. Ozo nwere ibe nwanna ochie traditional Nwokedi. Ọmụnwa. Etuo m unu niile afa eziokwu sọnsọ dike Charles metụsara nwanne Chineke ezi ikuku alụsị a na-akọrọ mgbere mgbe
ụmaka mewara unu Biafra TV ndị onye abụrụ tata asụbụkwa ya echi Chidebere Eze nwanne m Amaobi Okeke ụmụnne m ụmaka mewara unu Chukwu emerie Obinwa Esomchi ya gazie onye abụrụ tata asụbụkwa ya echi ndụ mmiri ndụ azụ obi biga apụrụ hey Chineke nna biga apụrụ go nke ọnwa mkpirisi ọnụ m oji atagwukwe ka nsụkwụzu ọnụ m oji atakwa dị apụrụ eji ike Destiny Wilson ụmaka mewara gị unu ga-adụcha ka echi maka na echi anaghị agwụ agwụ onye abụrụ tata asụbụkwa ya echi ada Igbo nnukwute ada anyị jiri dị ebube ada na-atụ ukwu anụ ụmaka mewara gị nnebe anyị na ori na ahụ na nkwọ na eke ka m nwa traditional okede nwa urude nka mmiri ka ndọ jee kwado ọrụ jebe ọrụ mgbede